Obere nwa, ọgụ a bụ Madam Chinaza. Ee, ọ mụ bụ Madam Chinaza aka ofe a na-akpọ m nwaanyị adịgbo gbari. So you are under arrest for beating somebody that is older than you. So you are under arrest now and immediately. Gịnị ka ị na-asụ dị? Nke anyị tinye chen nnukwu, ọ nkịta ka ị chọrọ ịga kpụrụ ka ọ gotego nkịta ọ bụ ị chọrọ ịga kpụrụ ya ka ọ gụọ bụzi nkịta ọ bụ. Bear it in mind that whatever you say here is what you are going to use against you in the court of law. Nwa ka ị na-asụrụ oyibo, nwa bụ Madam Chinaza ka ị na-asụrụ oyibo. Shebe a kechukwa m n'iji okwu. Yeah! Yeah! Yeah!